n'ime ọnọdụ m niile, n'ime ọnọdụ m niile, eze m ịdịrị obi m mma o, eze n'ime ọnọdụ ọbụla, Chukwu m n'ime ọnọdụ ọbụla, ịdịrị obi m mma, obi n'igwe ama m niile lem anya, Chineke n'ime ọnọdụ m niile, ọsịgodu ụmụ ụwa gharịpụ m, Chukwu ịdịrị obi m mma, ọsịgodu ụmụ ụwa agbarịpụ m, eze m ịdịrị obi m mma, Chukwu ịdịrị obi m mma, n'ime ọnọdụ m niile, Chineke nke eluigwe, isi n'ọnọdụ ọbụla na ịkpọkuo gị na ị ga-aza. Ama m na ị gaghị ekwe ka ihere eme m. Enweghị m ike ikwujọ gị maka ọnọdụ a, maka na ama m na ị ga-eme nke ka mma. Ama m na ị ga-eme nke ka mma. Tupu ịwapụta obi, ịwapụta obi Chineke, nrapụta ka obi kwere m ọdụ maka na m ama egwu, na kwere m ọdụ maka na m ama egwu. Ịbụ Chukwu ụmụ ogbenye, ọgbọ ọgụ ndị na-enweghị onye na-agbara ha ọgụ. You will fight my battle. Ị ga-abụrụ m agha, ị ga-eburu m agha, ị ga-eburu m agha. Atụkwasịla m obi na gị, atụkwasịwo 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 m. Igwe, mgbe ọ kwụsịrị ikwu okwu, m chee n'obi m na o nwere ihe mere m, maka na anụrụ m akwa n'ebe. Obi agwa m na o nwere ihe mege Obiora. Ekwentị m nwere rekọdịn, ya kpatara m ji rekọdụ ihe niile ha kwuru. Onye eze, ịgwa gị eziokwu, Obiora amaghị na m nọ ebe a kịta na-agwa gị okwu a. Agara m ịbịa izizi, mana enwere m asidenti. Ịfụkwa n'isi m ị ga-arụ na enwere m asidenti. Igwe, biko, Obiora aka ya dị ọcha na ihe niile a na-emenụ. Biko Igwe, arịrịọ ka m na-arịọ gị. Ihe mere ni mgba na iji were ikpe eji ha echi ti gị n'isi nwa akara. Ekelela m gị ikpe iji bịa gwa m isiokwu nọ n'ime ya. Nna ama ediga nwa akpọọla m ya ugbu. Ekelela m gị eze birikwo, ekelela m gị Igwe, Igwe, Igwe. Chineke goziere m gị, makwa eweziga gị ihe akarị dị n'aka ugbu a wụ na otu esi eli m ma ọ bụ na m anwụọla. Eweziga gị na teknọlọji ya bụ ihe ndị ọcha mepụtara ugbu a. Obiora karị bụ onye nwụrụ anwụ, mana Chineke jiri gị zọpụta m. Daalụ nwanne m. Obiora ozugo, Obiora nwanne m ozugo, ozugo. Ka ekwe na ihe mụ na gị ji bụrụzie oyi, mụ na gị wee ezigbo oyi. Nna enyere gị aka, ele onye m ga-enyere aka. Biko ozugo, ka anyị kelee Chineke na arụ dị gị mma. Gị pụta arụ adịghị mma, o nwere ihe merụrụ gị arụ. Ịdị oke, obi aṅụrị na-akpa m. Ịnụgo? Ikenna, biko ka m ajụgoro gị ofu ajụjụ. Ka ihe ọ Ikenna, legodo m anya. Eyiri m onye ga-egbu mmadụ? Mba, mba. Eyiri m onye nwere ike itinyere mmadụ nsị na nri? Eyiri m onye Obiora ga-apụta gwa mmadụ ọzọ ma eme ọzọ? Obiora, gịnị ka ha ji chọzi igbu ihe m na-eme ha? Ele ha ji chọrọ igbu makwa na-ewezuga gị kịta agara m ebe onye nwụrụ anwụ. Ele ha ji kpọọ m asị, gịnị ka m mere ha? Gịnị ka m mere? Obiora, anyị kelee Chineke taa na ịdị ndụ. O nwere
ihe ị ga-eme ka ị weghachitakwa ihe gara aga. Ọ gago ị ga-egbuzi onwe gị. Kelewe Chineke na-ede ndụ. Lee mama gị, lee nwanne gị nwaanyị. Onwe ihe dị otu ahụ. Onwele ihe dị otu ahụ. Obiora, kelee Chineke na-ede ndụ. Hara nwanne m. Obiora biko hara, metuo obi, medata obi gị biko. Papa, Igwe ya gbalịkwa anụ hụ. Ọ gbalịdụ cha. Ị mara ụka akpọrọ Obiora n'ekwentị okwere ike ụkwa n'ezie ahụ. O nwekwere ka enwekwe ha akpọrọ ya. Igwe nnọọ atụ lee Igwe agbalịkwa ahụ. Cha. Hapụkwa na ihe. Ọkwa ịmachi ya n'ọgba n'aka. Echi awụrụkwa na nta. Ịwala. Hapụ onye a ama mkpa ji eso onye. O nwere ike isi ebe ahụ ochi akpọga ya ugwu Hausa ọnịna. Bịa nga abịa mebiri anyị ihe niile anyị aka anyị hachi. Ịhụkwala. Hapụkwala m onye. Hapụla m Obiora, ama m ihe m ga-eme. Bịa. Enwekwa nna m plan B. Isu? Enwere m ụzọ ọzọ a ga-eji kpaa onye ahụ nkata n'isi. Eji akpọ ya plan B. Ahụ eji akpọ ya. Bịa na ọmụ akwụkwọ akwa na. Ọmụ ụkwụ akwa. Mama. Good morning, Mom. How are you? I'm fine. Hey, ka Obiora ịgbalịala. Gịnị ka m ga-emere gị n'ụwa Obiora? Ka m were ya buga. Mma, biko, agala esogbu onwe gị. Ama m ebe ewu gị na-anọ n'azụ ụlọ ka m aga tinye ha dị nne. Lekwanụ m nwa ka ebiko kwanụ nọ. Gị ga-emecha m ihe niile. Obiora. Mama, o nwere ihe ọzọ m ga-enyere gị aka? Nwa m imechala m ihe ga-emere m. Nwa m ịgbalịala, Chineke gọziere m gị. Enwe m ihe nwere m ga-enye gị, mana Chineke onye kere eluigwe n'ala ga-ji ihe dị mma chọọ gị mma nọ. Ịgbalịala ime na nna ya dịrị gị na mma. Chere ma gọzie gị, nye m aka gị. Ọ ga-adịrị gị na mma n'ụtụtụ n'ehihie. Ụmụ ọma, nwaanyị ọma kpọkwa gị ihu. Ịnụ mee ya n'obi gị. Gawa kelere mma gị nọ. Maka gịnịkwanụ? Nwa m, ọ gwụchala ihe fọrọ ime ya nga. Ihe ọzọ nọ anyị nwa ya onwe ebe o mere. Unu kara ịgwanụ m na unu kara ịgwanụ m na akịkwa nke bụ iji shokụta aṅụ garị. Obiora, ebe m ga-esi agba gị ọwụ kpachi bọrọ ụzọ ụtụtụ gaa ma n'ụzọ ụtụtụ jee ma n'okpere gaa ma n'ụzọ ụtụtụ jee ma okpere gaa ma n'ụzọ ụtụtụ chọrọ ebe ị ga-ije nọ nga ndị na-agba gị onye gbadiri m shi aga ijere igbula ele ma na aha ya anyị Maazị Ikobi nkwụ ọwụ nwanne gị nwaanyị na-agwara m gị ji igbula ahụ nkwụ ma na ajụchi anwanne na mgbakọkwa nna ke nkwụ ekwekwala gị chi elu nkwụ da arị nkwụ m gara bute nke egburu egbu. Unu kara eme unu kọwatara m nna ahụ n'ọnọdụ a ya na-ewute m nke ọ dị ukwuu ya dị m ka adịrọ m agba mbọ otu m kwesịrị isi agba mbọ. Ọgwọ n'ihe nọ n'ịṅụ garị ma họchacha ọ ya ka m si na-ewetu uche anya ụmụ ururu na ururu juru ya ime. Chineke m Obiora biko nwa m
achebe eluzogo na mụnwa be mọdụ ekuzilie ebe niile ọ maalụ tata maka ọ bụ na m chọrọ iwepụ achebe mwepụ elu kekwe ebe achebe bụ neke na achebe ị ga na-agba m mgbe okpulu onye tụrụ ime ihe achebe achebe mekete na-esie m anya mụnwa bụ egwu ka ọ na-eyi egwu m egosi achebe na dike na ibi ya erapụso n'okwu ọnụ Ezinne, eji m Chineke rịọ gị. Hapụ mụ na ụmụ m aka, hapụ mụ na famili m. Amụsụ ekwensu. Ekwensu dị ohi iwu. Ekwensu dị ogologo. Ezinne, hapụ mụ na ezinụlọ m. Hapụ mụ na ụmụ aka maka Ezinne. Hapụ ga enwe ihe mere gị Ezinne. Ekwensu dị ogologo. Hapụ mụ na famili m. Ọwụ amụsụ. Ọwụ amụsụ. Ọwụ amụsụ. Imagine ọwa musu. Gwen ya hapụ m na ezinụlọ m aka. Ya hapụ ya aka. Ezinne wa musu. Hapụ m na ezinụlọ m aka. Ogin. Eli unu kpọgara m. Ya wukwala maka ihe gbasara Ezinne ka unu ji kpọpụta m ebe a bịa ịyọ m si hapụ Ezinne because otu unu hụrụ aga m ahapụ Ezinne for anything. Ka m gwa unu akpụrụ m ya ashị kpọgbuo ya kpọgbuo ka a ga-asị na ya wụrụ na m nwere ike amaju osu dogbuo ya ezu ike. Ahụla m shi kpọrọ Ezinne ashị kpọrọ oyi isi
anyị onwe anyị hụ na akpa anyị nọ nga ugbu ma dudu mama anyị kpọkwa na Obiora ashị kpọrụcha anyị isi anyị kpọrọ ya ụgbụ onye ọbụla ma ihe mere na achọ m ka anyị rụkọ mụ na gị na dube m ka anyị rụkọ mana otu anyị si ewepụ ndị a na-anọchiri anyị ụzọ n'obodo ahụ ha nọchigara anyị ụzọ n'obodo a Ele otu anyị ga-esi mezie ya mma ụfọdụ ntakịrị nne ya eghe achọrọ m ịga kutere gị mmiri nga iyi ga-agbatara gị mmiri buko gaa n'ụlọ ma were efere onye ighe ha na akụrụ nri ya echekwala m ama m onye wee m gba gị echebe mgbe m jiri lọta echekwala m rie nri onne m aga m eri ngwa ganịnụ Hey, Obiora jere ọkpade morning mass. Ọ nwere kpojishi ya jebe ebe ọzọ. Ihe na-enyere onwe gị nsogbu. Ọ gala n'ebe ọ na-aga, nkwa n'ebe ọzọ ga-aga na-awụhụ ịga nyere ụmụ nwaanyị ndị ọ na-enyere aka. Ụmụ agadi nwaanyị ndị a. Obiora n'obi ọma ya. Obiora n'obi ọma ya Chineke biko. Ezigbo nwa ka enyere m. Chineke kpekpalachi obi ọma ya dọfụ. Biko, agala ebe a. Chineke ekwekwele. Ndo. Mama. Wake up! Wake up! Kulite Magini! What is it, Mama? Wake up! Jesus, Mama! Hey! Somebody help! Mama, wake up! Mama, please wake up! Mama, wake up! Mama, please now! Mama, kulie! Back, Mama, I'm facing water. You asked me to come face. Mama, I'm facing water. Mama, no! Somebody help me! Okoma hana gị. Ndonuna. Jishiki mama ọ ga-nla. Nwayọ ejiri nwayọ laa ya n'isi. Ọ ga-nla. Benda ala tọrọ. Mama ọkwa Obiora ndị youth ha jide ya ha bụ ya gaga na Igwe ugbu na maka gị nọ mere nne ha sị na ochi ndị ezinne nri ndị ezinne ericha nri nwụọ isi hụ na so Obioma na-adọfala nwa m ngwakwa ele ihe na-eme Igwe ndị chi ekele m ihe ekwughị ebe a ghọtara m ya ọ gbagojuru m anya
kana ma m ka ọ ga-abụ mụ nwa bụ Obiora gburu agadi nwaanyị m na-enyere aka. Kedu uru ọ ga-abara m? Kedu ka m ga-esi nọkọta mba Igwe nwere ihe ọ ga-abụ ikwuo ya okwedo ige ege na ntị. Ihe dị otu ahụ adịrọ enweghị m ike ịnwa ya anwụ omerọ biko. Igwe biko gbagharanụ. Enwekwana otu mkpụrụ nwa nwoke m nwere. Igwe bikonu enweola m ga-ekpe biko gbaghara. Chineke Igwe biko ahụ n'ime ya wụ Chineji na-abọ ụmụ ihe nderi aṅa eme ụmụ okorobịa anyị nwụ na-abịa nwa hapụ omenala eji omenelu chesh anya ahụ ga ahụnwụ ị na-achọgaghị ego ịhụ ahụ i mere. Ana m isi ụmụ okorobịa ibe gị were okwute gbugbo kama shi anwụ hapụ ama gbara gị polisi na-abịa kpọọ gị olu ama isi m bịa kpọtuo gị na ihe ọjọọ i mere ị ga-esi n'ala m efuọ. Ụmụ okorobịa ga-akpọtu gị kpọjie gị mba ọzọ gaje nọrọ ebe ahụ maka ihe ọjọọ i mere. Obiora ma na-agwa ka ewejiokwu memume gakwala emega nụ na ntị m ma ọ hụ n'anya m sha gị bịara akụkụ obodo m gị mega emega mee ya ọwa ọnwụ gị ịnụ na ya bịa ọhụ na ya. Cherenụ. Igwe ekele m gị ndị ichie ndị alụnụ ebe ọ bụ mmasị Chineke na ọ ga-adị otu a nsogbu adịghị. Obi siri m ike maka na ama m na ihe a na-ekwu okwu emerọ m ya, mana ebe o sila otu a dị ka Chineke bụrụ onye agha ga-ebuli aha ya elu. Mana biko tupu ha akpọrọ m pụọ otu ihe ka m chọrọ iyo. Igwe biko my tablet my rosary fanye ha na m ya onwezi ihe ọzọ m chọrọ iji biko. Onye ji wara chaplet onye ahụ gbọsọ ọsịsọ were otu chaplet ọfụ ọkwụla nga were na ya ọfụọ ụmụ okorobịa nna kpọkọ ya. Igwe biko chetakwa na oge ikpeazụ akpọtara ya ebe akwa ebubo ka eboro ya nke imechie chọpụtakwa na onwe gị na-ebubo ka ọ bụ ọkwa ndị a mere gborie ya ka m chere ọ ga-awụkwa ha na-eme nke a biko. Ụmụ okorobịa ọkụ ya. Baby!
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.